Among Umuiguedo clan of six quarters, Ogbunike dwells at the epicenter of the socio-cultural existence of the people. This vintage position is divinely bestowed on Ogbunike and has been maintained over time through the effort and commitment of illustrious sons of Ogbunike imbued with the spirit of resilience to keep that candle of primordial cultural standards burning. Ogbunike a a na-ekwu mụtara ụmụaka isii. Ofu bụ Ụkalọ, ofu bụrụ Osile, nke ọzọ bụrụ Ụmụori, nke ọzọ bụrụ Amawa, nke ọzọ bụrụ Ifite. Ụmụ isii a ọ mụrụ, anyị nwa na onwe anyị bụ ụmụazụ Ogbunike. Of all the historical entities that make up Ogbunike within the Umu Iguedo, Azu symbolizes backbone and pillar among other formations. Azụ Ogbunike a na-akpọ Azụ Ogbunike abụrụ Azụ Ogbunike na azụ n'ọnụ Igbo. Ife bụ azụ bụ pillar, onye bụ azụ. Mana duto na ndị ọcha bịazi a na-edi ya ka ọ ga-eji ya na-adịlụva izi, a na-akpọ ya Azụ Ogbunike. Ọ dịka a ga-asị na azụ ụkọta azụ, ọ bụrụ ụkọta azụ na azụ Ogbunike. That is the pillar of Ogbunike. Available records place an ample recognition on Ogbunike as a class community. In spheres of national politics, religion, culture, and tradition, Ogbunike retains a resounding prominence among committee of communities. Ụbọchị na-anọ abịa na-anọ, anyị ga na-eje na-abata, na-eje ana bụ isi ije. Anyị jee, anyị abata. Ibe merụ mma ka anyị nọ na ya. Olise bi n'igwe chebe anyị. Anyị dịsịanụ, anyị dịsịanụ, anyị dịsịanụ. Onye anyị fụrụ ị na-ene anya bụ nwa Chukwu kụbara. O kwesịrị ịbụ a reverend father. Ife o kwesịrị ịbụ nụ, ife o jere bụ seminary school. O mesịa, ọ dị otu o si wee dị, ọ gaba ochibezi fada. And ya nwa achọrọ ka ya nọrọ n'Ogbunike, bụrụ mmadụ ga-anọ n'ịsa aka n'ọkpa na ine anya ịnụrụ afọ ya. And ife ọbụla ọ na-anọ bụ ebe udo dị. Harris Udokamma Chuma Odili hails from Azu, one of the quarters in Ogbunike, Oyi Local Government Area, Anambra State. Ọkwa gị ka anyị ma ọnwa ekwechi ọzọ anyị ma Chukwu chikere enu ka a na Harris has been a full homegrown native with every necessary attachment to his late father, Ogbuefi Chuma Odili, a golden opportunity for young Harris to acquire such great knowledge that could not be taught in any classroom. Even suppose ịdị na-akpọli m Harris bụ Omeka nna ya, maka na nna ya ịma etu a Harris si wee nọdụ, o ji edu na ọkara nna ya nọ na nkwuru ya na ọ ya emekarị nna ya. Nna ya bụ ofu onye Ogbunike ji wee bilu. Eziokwu na ọ bụ nwatakịrị bụ nna ya, mana ya na ndị ụmụaka dị ọkwa anyị na ya na ndị okenye na-ayị, o ji wee mara ife waa anya kpata na onwe ụfọdụ ife ya afịaba arụ na ewerụka na ọ bụ nwata na ndị okenye na-abịa ajụ asị ya ka eke esi eme ife dị etu a, ka eke anyị esi mee ya. Harris Udoka Chuma Odili is Ogbunike all round. His root and lineage deeply founded the community of his own, Ogbunike. Nne ya bụ onye nkụzi, nne mụrụ ya bụ onye nkụzi, bụrụ nwa Ogbunike a na-anụ ya n'Ogbunike. O wee mụọ ya bụ Harris. O nwere nke tọrọ ya nụ ngolo anwụ. Chineke emekalụ m, m wee nọrọ wee fụ. Na-eburu mmadụ ejiri na-eje ibe nwa eji eje mba ka ịbụ gba nna nna amụ gị. Larakata ụlọ ya megharịa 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 n'afọ m, megharịa n'afọ m. Nkuni ọbụla ime na-eme m nwanne ya onye sị nọkwụ n'ime na-eme m o. Onye eburu ngaba ụlọ ọgwụ elue n'ụlọ ọgwụ ka a mụọ nwa chaa akwụkwọ o. Ka a mụọ nwa chaa akwụkwọ o. Dọkịta pụtasị, Miss Jayo, ihe emekwa na operation ntị a, biko mee nnukwu nke nwa m dị ndụ. Ewe kpute kpute ogwe aka kolo ikolobịa. I was born in Ogbunike, my father Ogbunike, my mother Ogbunike, my grandfather Ogbunike, my grandma. I'm a typical, I'm 100%, even 120 beyond mathematics, Ogbunike. Naturally, Harris Udoka is brilliant, an attribute that came into manifestation at his primary school level at Obomba Community Primary School, Azu Ogbunike, where he passed his first school leaving certificate examination in clear distinction. Young Harris Udoka Chuma Odili remained resolute in maintaining high standard in his education and academic pursuit and performance. This zeal and commitment took Harris Chuma Odili through the seminary, Moral and Religious Institute, as well as the media. The moment I started practicing as a journalist, as a media practitioner, because I always say that I'm a media practitioner, I'm a media practitioner. So the moment I took this profession to heart and started practicing it, it began to open doors for me. It exposed me to powers that be. It exposed me to important people in the society. It even also exposed me to the ills in the society that I need to bring to fore, that I need to correct using media and all that. And at a point, I became a star. Harris Udoka Chuma Odili established a solid determination to carve a noble niche for himself in media entrepreneurship, information technology, and mass communication. A broadcaster, a journalist of high standard with a Bachelor of Science degree in mass communication and a Master of Science degree in communication leadership from Euseba University, Benin Republic. While as a movie producer, I developed interest in mass communication because I was having team of journalists who were always coming around me, trying to put me up in the newspapers and do media PR for me and all that. So guys like Azu Arinze, Emedolibe, Ngozi, and the rest, Ejiro, and the rest, so they were always in my office, trying to package me, so to say, using media to bring me to limelight, bring my works, my film works to limelight. So I looked at these guys, they actually inspired me into going into mass communication. The prestigious Green Hills University, Denmark, awarded a doctorate degree, honoris causa, in leadership, social advocacy, and community development to Harris Chuma Odili. This feat no doubt prepared Harris Chuma for his expected role in his service to the society, a role he has been playing creditably. Ogene Igbo nwee ike iwere ife niile ọ nwee wee meelụ mmadụ ọgụ. Ọ na-enyelu mmadụ aka ọbụnagodu mgbe ọ na-amara ọnya anwa ọfụma. Amaalụ m ogene Igbo na ọ na-abụ obulu ọgụ mmadụ ọnụba, ọ dịka ya asị na ọgụ ya ka ọ na-anọ and ọ na-agba ọgụ mmadụ, ọ dị n'anya n'azụ. Was into culture advocacy, and I gathered. Then in Lagos, I had this group of women and youths who were always going out on cultural crusades with me, going from one state to the other, talking about how we can preserve our culture and how we can teach our children to speak Igbo language. We had this belief after the UNESCO report that Igbo language was going extinction. And so we were charged with this responsibility of ensuring that the Igbo language does not go extinct. Dr. Chuma Odili Harris Udoka's expertise cuts across a wide professional landscape. A filmmaker, media consultant, electronic media producer, and advertising guru of no common pedigree, and a prolific writer of journalism background. Ọnọdụ ahịa na big actor ibe anyị o bido o ji eje mebezie na Lagos officially, ụwa ji wee malie na o bidoro n'ụlọ ebe egwu akpati. Unu amara ibe a na-akpọ egwu akpati? Ọ bụrụ unu mara ibu na amara ibe a na-akpọ egwu akpati in those days, 70s, 80s. Mine is to use media to speak to the power that be, to tell truth to the powers that be, to tell them the truth, and I'm doing it successfully, not minding whose horse is gored. My bravery and, I, you know, and craftsmanship in this aspect of media is out of this world. It's just divine. I'm also divinely talented when it comes to communication, strategic communication. Having obtained his postgraduate diploma certificate in corporate management from Eastern University, a fellow of the Chartered Institute of Corporate Management and Strategic Planning, Dr. Harris Chuma Odili maintains a versatile presence in the corporate business world. He sits in the board as Chairman, Chief Executive Officer, Don Harry Global Leasing Limited. His group of companies has flourishing subsidiaries in marine catering services, equipment leasing, hospitality management, haulaging, fashion and media production services. Mmapụ adịghịkwa ahụ. What I did was a mmapụ. Initially it was just my media business, journalism, broadcast journalism, going for content, having programs on television, drama series, talk shows, organizing music shows, picking contents and running it on TV, episodically and all that. I was just busy doing all that. At a point, I was even involved in post-production activities like editing and all that, training editors, even training cameramen how to operate digital camera and all that. So, but at a point, I discovered I wasn't making money from all this effort. I discovered that my responsibilities were increasing. I had gotten married, had my own family running, my a lot of dependents and all that. So I was like, would this see me through? Just this media work, this toga independent television producer, one that goes out there to look for contents, come to TV station, beg for airtime or share proceeds, and all that. And before you know itself, even the TV owners, they go with the better part of the proceeds. So, and it wasn't really meeting up to my responsibilities. My needs were increasing. So I decided to look outside the media industry. So that was when I did the mmapụ. One unique personality trait of Dr. Harris Udoka Chuma Odili is his unreserved attachment to the Igbo cultural mien and traditional disposition of his people. I'm a very proud Igbo man. Very proud. I am proudly Igbo. And that is what I flaunt anywhere I go. I am the Igbo man that when you see, you recognize, you identify immediately that this man is an Igbo man. Chief Dr. Harris has been having a warm relationship with the Ogbunike Council of Royalty and Ogbuefi, a core traditional titled young man. Harris o bidoro na mmụaka wee sobe nna ya, maka na onye ọbụla tụrụ nna ya n'ụkwụ ya na nna ya na-anọ. Iwu bụ na ọ ya ama omenala. O omenala a ọ maalụ ka o ji aga ebe ọbụla ọ pụta na kwuo okwu ma ọ kọọ ife gbasara omenala. O welie na eziokwu ka ọ bụ. Harris anyị na-ene anya, ọ bụ na ụzọ izu ife na-abụ ka eji ama mmadụ. Amala na ịbụ ajọ mmadụ, amala na ịbụ ezigbo mmadụ. Mana Harris life ha dị iche. O gosiri na mmadụ Chukwu zitere and na o nwere purpose o ji zite ya, and purpose o ji wee zite ya, ọ na-alụ a na-aga n'iru, eh? You see this red cap on my head? You don't dare put it on or take the title while your father is still alive. That's just what it is. So if you come to my town, Ogbunike, you look at the stages that you will go through before you get to this point of having this prestigious cap on your head. You have to start with what we call Ozonwa. Also, that's Ozono. From there, you take Ozo, Ozo Ogbunike, you become an Ozo and Nze. So you can go with the title Nze. You go with the title Nze, okay? From being Nze, if your father is still alive, you remain as Nze until your dad is gone. Before you can go further to becoming an Ichie, from being an Ichie to now Ogbuefi. That's when you have this red cap. So I observed these traditional rites. I have all these titles from Ozonwa to Ogbuefi. And as an Ichie in my place, he places you on a very high pedestal. You're no longer an ordinary person in the town. Driven by his inexplicable intrinsic passion for the Igbo culture, Chief Dr. Chuma Harris began the Ogenigbo movement, a socio-cultural organization and charity foundation with the aim solely for the promotion of Igbo culture and tradition using the digital media as a veritable instrument. The Ogenigbo movement actually started in 2011 in Lagos. Like I said earlier, I was actually involved in Igbo cultural promotions, as a culture advocate. Today, the success story of Ogenigbo movement has taken the personality of Chief Dr. Harris Chuma Odili to a higher pedestal that it has almost overtaken his real name. Ogenigbo has become a household name and refers to the same person as Chief Dr. Harris Udokamma Chuma Odili. Ogene Igbo, ọbọzi ogene Igbo ka ọ bụrụ, ọkarịgbo ogene Igbo na ọbọzi Igbo ka ọ na-agụrụ n'ogene Naijiria ka ọ bụ omenala Igbo niile. O bidoro n'ezi ebe ọ nọ na Lagos bụrụ ezi Igbo. Ị na-adụkwa ife m na-agwa ya? Ndị Igbo nọ n'ezi chigodiri ya eze ndị Igbo before Ogbunike ebe a mụrụ ya wee chie ya ogene Igbo. Ee, Igwe Ọhazulike, eze ndị Igbo, Lagos State, through his palace secretary, wrote me and said they wanted to appreciate my effort in you know you know in, pro- in promoting Igbo language, Igbo culture and all that. So I was honored during one of his that was 2011 New Yam Festival. And so that was how the Ogene Igbo thing came became a title for me. Right there in the presence of 11 traditional rulers from Igbo land and the Eze Ndi Igbo association, right there, I was given the title for the first time, Ogene Ndi Igbo. Ogene Igbo niile, Ogene Igbo niile nwe mma na-ebu ụlọ odogwu na anyị kenele ogene nnọọ nnọọ n'obi ọgaranya ọhari nwa mma na-ebulụkwa odogwu anya mma odogwu na anyị kenele mmadụ ọ na-akarị onye karị ya hari odogwu odogwu onye Igbo ogene nwa mma na-ebulụkwa ọkịgbo eze kenele na-eme na-eme ududo na-eme na-eme ududo ojele Igbo ozi. Ogenigbo, daalụ, daalụ ọlụ. Ogenigbo, Chief Dr. Harris Chuma Odili's accolade and honor in the spheres of Igbo culture and tradition are becoming innumerable and intimidating. In 2013, he received the Ezomenani Award from Umu Igbo Community Association in Lagos and Ogun States as the chief promoter of Igbo culture and civilization. Ọ onye Ogbuefi ka ọ bụ na Ogbunike. The tradition and the custom of our land, ọ bụ mmadụ ife ya na-amasị obe ọfụma. Ife ọbụla agbara ihe omenala, ọ na-abụ Harris ka a na-abụ ka a na-echekwudo ma a bịa n'ihe omenala. Ọ ofu onye apụta ọrụ ezue. Nollyfans Award Lagos has been given to Chief Dr. Harris Ogenigbo as the Grand Custodian of Igbo culture and civilization. Amaalụ m ya dịka onye na-emeta omenala, maka na mbụ oge ọbụla ịfụrụ ya, ejiji egodu ya egosi gị na ọ bụ ezigbote nwa afọ Igbo. Ohamadike Ndigbo is a special recognition on the person of Ogenigbo in 2014 by Ohaneze Ndigbo, Port Harcourt, Rivers State. His Royal Highness Eze Dr. Promise Obinna Onyeche of Ulakwo Ancient Kingdom, Umuakuru Eche, Rivers State, came on board with Eze Omenani, honorary chieftaincy title bestowed on Chief Dr. Harris. In 2020, the Abia State Ministry of Culture and Tourism, in collaboration with Princess Achalugo Charity Foundation, Abia State, branded Ogenigbo the 2020 Man of the Year. Unogbo title feather was added to Ogenigbo's cap of honor also in 2020 by the Otonwanne age grade Azuobunike. The man, Chief Dr. Harris Udoka Chuma Odili, is a noble man. Ogenigbo, Chief Dr. Harris has been naturally endowed with prerequisite ability, tested and proved over time in matters of culture and tradition. In Ogbunike, anytime there is cultural event, if you come to my house, the gate is open, wide open. The youths will visit my house. They will stay in my house for 2 days, eating and drinking, do whatever thing they like that is legal. So they stay with me. There's no masquerade that comes out in any festival that will not come to my house. Both night masquerade and the day. Both the one you say deadly or dreaded, if they come to my house. And these masquerades are, they have youths with them, following them. And so they like Ogenigbo because Ogenigbo is their own person. Ogenigbo, a distinguished frontliner and crusader of the culture and tradition of his people, with unrelenting spirit of doggedness, resilience, and commitment to do more and even better in times to come, given the opportunity, and God being his helper. Ọ bụ ezigbo mmadụ, mana ọ bụrụ na ime eribe eme eribe, ọma nkwe bịa gị nso. Gị na ya na-abịa nwere ife gị na ya nwee to do. Mmụọ niile dị n'Ogbunike, ọ ma maka ya. O wetara ego edozisi enya na-eme ife ọbụla. Ee, mma agwa ya eziokwu na o meriri ife ahụ, asị ya nna ọgịge n'Ogbunike anya bịa na Ogbunike anya na nke izizi bụ na ọ bụ nwa amụrụ n'ala toro n'ala. Onwere ebe your blood si wee si outside Ogbunike wee bata n'ebe ị nọ, o wee na-eme ka mma Ogbunike ọ na-asọ nsọ. O eri anyhow, it doesn't talk anyhow. Ime nyepụ ya ka o rie. Ọ bụrụ na asị ka mmaba atụ ya, onye m na-eji m atụ ya bụ Ọkadigbo. Chuba Ọkadigbo is the man that came back in Ogbunike. Ọ bụ na ji na-elu ka uche, ife a bụ ilu ka m tụrụ. Ọ bụ na ji na-elu otu a ji si elu ka uche mmadụ si elu, mma asị na Ogbunike enwegbo somebody a ga-aga na-alụ aka ka tara ekene ya.